gaziere ụmụ onye ma na-ege m ntị n'ụbọchị nke tata. Biko ịbịa n'anya na vidio ihe na-akpọtụ kịta ifu that no Jpac si Jpac asịrị ya. Biko mana mụ wewere ọtụtụ okwu m ga-ekwu na-abụlọ ndị bais na ebe nwata na ebe akwa wee na-atụ aka ọ bụ na nne ya anọrịa nna ya anọrịa, ebe mmadụ abụọ na mmadụ ịtọ pụtagoro kwuo the same okwu si na Jpac na-akọ chọọ. Anyị kwesịrị ike ịma that na fault ọgwụkwa na dị oge ka a ga-eme gịnị ka a ga-blame na all these things. But again, no ya na-ekwu maka ya ọdụgo wia ndụmọdụ ya ọsọsọ ya bụ ihe ma nke bụ eziokwu because ọ ya ịbụ abụ ihe mekọrọ ihe. Mana tupu nga n'iru, biko gegodi nwanne anyị nwoke bụ Ìgwè Credo ntị n'owe ihe ọ si ka ọ gwa anyị. Biko echefukwana ka kọmentị, subscribe ma gị like our page. Ya gaziere m. Ọhaneze Igbo mụrụ nze mụọ ọzọ ekene m na ọka bụkwa nwa unu nwoke Ìgwè Credo Arab na Agụnwandị. Abịa m ikwu obere okwu anyị retụla aka gbasara saga ibe na-eme online. Etete m n'ụtụtụ a wee fụ public statement Odogwu Baby Ọkụ make concerning the saga a na-agba. Wee bido n'isi wee gụwa the statement go kpọọ ọnya. That statement alone wee mee m ndị first to itinye ọnụ n'okwu a. Ana m afụ kọmentị ụfọdụ ndị after na-asị kedu ihe mere na Ìgwè Credo etibere ọnụ na this topic, this matter a na-agba. Ụfọdụ asị na inside elu ndị nke a, ụfọdụ asị na inside elu ndị nke ọzọ. Ọ bụrụ maka ebe inside ka m bịara ịbịa kọwata maka ya now. Mana part of the reason why mejire wee tinye ọnụ na this okwu na ama m onye a na-ekwu maka ya ọfụma, Jpac, ọnụ ya na-eli. I can boldly tell you na ọwụ na iwe ekwulu saga niile a na-agba dị 100%, 80% ọ dị possible na Jpac ya ekwu ya. The reason nji wee kwuo onye is because of the experience m nwego with Jpac. Ana m ekwu ya ka ọ tọọ ụtọ. Ebe ọ na Jpac nọkọta were ọnụ o ji eli ede si na ihe o megolu Credo. Jpac ji aka ya sị ihe o megolu Ìgwè Credo. Jpac gịnị ka ị megolu m? Nothing. Afọ comment ebe mmadụ na-asị kedu ihe isi na email Credo, you are not in the picture. Ebe ọ na Jpac ya emeghe ọnụ o ji eli ede pụta na public space na-agwa ndị mmadụ na ọ bụrụ m ka ọ na-agwa ihe o megolu Credo. I believe na ọ ekwu most of the accusation even a na-accuse mụnwa Credo believe na ọ ekwu. Kedu ibe nji wee kwuo onye ọ dị etu? Maka na ebe nnọgodu mụnwa Credo Jpac ekwuwago ọnụ. Enwego so many things o kwuru okwuwala ọnụ. That is why nji wee na-ege ihe oge Jaka na-ekwu about him. Adịrọ m surprised. I no go lie you, adịrọ m surprised. Jpac bụ mmadụ ọ ya wibie mechicha ọnụ, ọ ya afụliri ihe okwu. And he is a kind of person ọ ya ogene ya na-atọ. Ọ na-akọrọ maka other people. Ọ na-akọrọ the bad side of other people. Ka gịnị ha wee tọsiri ike ka ọ wee grab doi. Most of these people know with him now, you feel not genuine love. About genuine love. I am really Jpac Jialo. I am really underground work or Jialo. For him to be close or to be friends with you. I want that underground work ekwela alụ. Ọwa. Mgbe a na-agbasaga ọja piano na-agbasaga ọja piano. Ojekwulu my ọja boy. Na-agwa na communicate with him. Ọmara na ọmụ nọ na page, ọmara na ọmụ nọ na Facebook page. Ojekwulu ya na communicate with him. Na-agwa ya okwu. Ihe ọ eme. Ka the boy wee kwụpụ m n'ọkụ. Nya, ka the boy wee nya, ọ na-agwa the boy okwu.
against me. On how to really ask against me. Now I'm going to see some kind things about me. Man, Jpac, you don't know me. You mama on social media. The other after una say na gina credo ebuko go nwa. Money be go credo nwa. Money nyen go credo all. So you we keep tanwa on e bia all MC money e bia all nke ekudo credo. Money bia ba akwafu credo which na mara agreement mo na akwa. That is why iji ku TV kwunu we chat ya akwa ozugbo. Tolu da your voice, tolu voice bojuole akwa. Ka mmalu kene akwa we ji like ya we say. Na nya gini anare enwe problem na money anare enwe problem. Owu na mu na Jpac enwe problem ai jeje. Maka o ma go ofuma ịma alakọ isi na isi, ịma alakọ mmadụ na mmadụ. Mgbe ịbanyelu Zion o nwere ire ngwala akwa wee sịa gbaa chelu kịta anọ gị maka a eji wee mee gịnị wee tọọ ụtọ na Zion. Ọmabụla eziokwu. You said so many things. You came out on the social media, said so many derogatory things about akwa. Akwa wụ na mgbe ịma be Zion na ọnya na-enye gị nri ọnụ. All of us know. Ụfọdụ oge ịgbabataba akwa ị na onye 500,000. Anyị na-anọ. Ụfọdụ oge meli transfer which na imekwu video. After ka ọ gbapeche hotel ị na ọ na-ebeli akwa na akwa mechere iwe niile imeche. Ibu mụnwa belu. Maka anọ mba akwa complete 7 days. Ejere m ọrụ ọzọ. Eso m wee dozi setiche ma tent mụ nwa na-akpa mma. Gị nwa na onwe ewu ịgbagoro onwe na hotel room jeje n'ọrụ. And ị na-ejekwa ọrụ ndị ọzọ sef. Jpac mgbe iji abịa wụ n'abalị. Mgbe iji abịa ba akwa wụ n'abalị, ị na-eje other works ị na-eje ma ụkpọbụ unu, ị na-eje ma ihe ala, ị na-eje azịa. Mana mụ akpa mma na-anọ there 24 hours solo na-alụ and ebe scan job na anyị enyela anyị room mana Jpac enyeghị room. I can still remember mbọsị mụ na akpa mma lụchara ọrụ na nke akwa wee chọba hotel. O nwe hotel nwa na ije na ya dị n'ime ime. Ọ bụ na akpa mma nọ here, he can say. I can still remember how many times mụ na akpa mma kpọ convoy ebe 3-4 AM nke abalị si ọba na anọka. I lute na nkwu Enugu kwa akpa mma agba mụ nwa mee gịnị agba anaba ndụ. I can still remember mbọsị mụ na onye amanuke na-eti egwu si ba akwa n'ime abalị during that era wee na anọka. I can still remember onye amanuke ji wee sị m igwe na ọ makwa pattern driving m. Maka na move kwala na ya afụsị azụmanya kama ya onwe ebe m na-eluzi nchelie. So I'm not surprised mgbe a na-akọ mgbe oge echi na-akọ so many things because if a kind of person ya ịchọ ka gị na mmadụ tọọ ịchọ onye ikekwe onye ifili na anya na onye a na-enwe problem ibutuo the person kọwa kọtọwa ịkọtọgide ka onye nke a wee nye trust ya. I can still remember. Ị na-acha achị ọjazi na-agbụ ya ọgwụ niile ị na-agba ka ị na-acha achị adatị na ị mara na ọmụnwa Credo online bụla admin na-afụ your messages. As of then the boy amara agụ message ọ marakwa type mana ọwụ ma wisdom o nwe wisdom. So many of you ma ndị content creator ma unu rama wagaji when I chat that account na-agwụ anya arapụ Credo mee nke I was reading all those things. So na gị ma Jpac mgbe a na-ekwu accusation a na-ele on you mụnwa Credo mara anwa nwuchitelu iyi enwesị na ọnwa obu n'afọ ka ọ ya aṅụrụ iyi na ọ yara aṅụrụ nke ọkwọ n'azụ. That was why mgbe nje ebe ife anyụ ba somebody called me isi m keri nsị a na ọwụ ma chọọ Jpac nwere A1. Jpac nwere gịnị anọlụ ọfụrụ iwe ọ ya akọ chọọ ofe ihe kọwa gị mana onwe iwu lan interaction ya na-ajụ kere ihe gbasara nwute iwe onye na-akọrọ m ba. It's not my business. Etu ọkwa ka esi wee megide mgbe a na-eme ihe ọja piano ịkọkọ mkpọ isi Jpac you are my friend ịchọgodo itinye ọnụ n'okwu a agwago gị details iwe menu between we and the KC Lipopo ịchọ itinye ọnụ n'okwu a were details m nye iwe ekwu okwu chachachai iwe na ọ na-apịawa m azụ na Credo bụ onye anya ego na nke nwa Credo ọwụ na o mechee mgbe ọ bịa ka mụ na ya tọọ o jedere itie those video maka aba m online ka anyị download those video screen record anya fụzụ ya o delete those video ndị dịzinụ wee ebe ọjọọ so centralize ya on the ọja boy mana ebe ọ nọ ebe o kwuwara ọnụ aba umi o delete chegie o wee bịa ka mụ na ya tọọ
mgbe ọ bịa ka mụ na atọ based on that chat ngụgo na page Ojazima na ọ mara anọ mụ wa admin mgbe dakpu n'ala ya o wee bata wee buru iwe gbasara Ọjaboy wee bịa o wee jupụta m ihe n'ọnụ ka m wee kwupụta ihe so ihe ngwadewere ewu na asị m na ụmụ Ọjaboy si m na ahụba bịa na ba na-ese iwe mara asị na ba na-aṅụta nkwụ mana ọwụ na iwe osise ha na-ese ihe and agwa m na ise ihe a too much arụ ya yere ezusezi oke ya zi ezu oke so na ọwụ na onye ngwakọtagosi ya wetunata aka ka isi ese anwụrụ na ọ ya na-emeghị ibe ikwesị ime imenye ABCD ibe ikwesị ime 10% imenye ị na-eme ị na ọ na 80% speed and I sent him voice record because ama m ọfụma send earlier the voice record si ya Jpac ịchọ drop what voice record on your page Ìgwè Credo can defend what I said. I have CCTV cameras in my house. I cannot say what I can defend. Can read one. Drop one online. I have witnesses. I brought someone on this business. Then when they are all that are witnesses. No nya na-eri anwụrụ. And then I suspect na anwụrụ aka o riri for okay that day. The accident in me. I said it. Because na enwe evidence to back it up. And onye a na-ekwu okwu agọla agọ na ọ nara esa anwụrụ. Ekwumie. Ọwụ na nyegide ya advice wepụ aka n'iya, wepụ aka n'iya, wepụ aka n'iya, wepụ aka n'iya, wepụ aka n'iya. Mbọsị ya nna ayọ gị wepụ aka n'iya ya affect marasị ndo. Ma agwa ọkwa ngwa ya agwa. Ọkwa agwa nga na ọ ya eme. Ka bụrụ okwu ose na abọ na nke a pure fact. Ị na-eri anwụrụ excess and too much. Nwanne mbọsị ọ ya eme gị iwe. I will not matter sorry. And meanwhile, onye nwere accident akpọrọ m na o nwere accident. The same day enwere m accident agwara m ya nwa agwara m. Nji nwayọ n'ọlụ onwe nkwana maka obere oge ibu na ime mma ịnọ n'okwu, ime njọ ịnọ n'okwu. Kedu nke a ya emezi ka ọ wee banalụ ụnụ ụmụ Igbo. So n'ime bịara ikwu abụrụ iwe ọzọ wụ n'okwu bebi ọkụ kwuwo ma akpata oyi. Abịa m ka ngwa bebi ọkụ echekwene na agwọ anọrọ n'akịlịka. Echene na agwọ anọrọ na gịnị n'akịlịka. Anụ nke ide si na ịdị sure. Na ịdị very sure. Mana o nwere iwe ejire m nọmba Ogechi mụ na ya chatịrị mụ na ya kpanụrụ. Mana I spend a lot of time on her page since saga ji bido. Mana ọwụ na statement I drop na imeche enye wee nwee ka esi wee nọkata Ogechi wee drop evidence ikekwe voice record ma call record ebe Jpac na-agwa okwu ekwe mana ya dị heartbroken. Do not trust anybody akpọrọ onwe content creators around you as a billionaire you. Don't trust anybody kpọrọ onwe content creators around you. They can do anything to make extra money. Onwere ego inyere content creator ya ezulie. Onwere ego inyere ya dị ka ego Facebook na-akwụ ya na nkịtị. So no one ego inyere ya ezulie. So don't trust any content creators around you. You're a billionaire. When a content creator comes close to you, dobie na position as a content creator. Don't allow them too close to you. And don't allow them too far from you. Okwu ka nkwulu. Maka na na-ekwu chọchọ a na-ekwu na social media. Na nke Jpac ka ngechelu controversy na saga. Wee kwete na ụfọdụ saga na awụ true. Because Ìgwè Credo. Amago one or two things Jpac gwara m n'ụwa. Which I can never in life come out and say online. Mana nyawa rush mabata online bana group chat kọwalụ ọlụ ọ na-enye Credo nji wee bịa na nke akwa wee na-akwụgharị na ibe na akwa na fence akwa na ọnya kpọbata m. You can imagine Igbo MC na-abata iwelu mic kwuo the arrival of Ìgwè Credo. Etu akwa ka ndị big men ị na-arrive one day ya akọkwa na ogi nwa na-eme amalụ na babata na occasion. Inwere ọnụ ewu chọchọ I pity my sister. Maka na ihe ị na akọ ihe niile ị na-ekwuba my sister also your wife is also affected. Amara m ihe o ji wee tiri ọnụ na this saga. Amara m ihe o ji tiri ọnụ na this saga mana nyanwa na onwe ewukwu content creator. O feel na saga is all about making money mana ọ mara the damage involved in the saga.
maka na ọnwụ na my sister na money had close who your wife aka m agwa si ife ihe gị na di na ndị mmadụ na-eje etikwo n'elu ọnụ pụta mana the whole family actually go ụkwụba wee na the saga lele oge echichi wee kwukete wee kọwa akụkọ nwunye iwe jevọ itebe ndụ nwaanyị mmadụ bili mgbe ọka wee a young girl. So I want to advise you, ịchọ ikwu ikwuola onwe gị odogwu bebi ọkụ ịchọ ikwu ikwuola onwe gị because so many things say mara somebody like Jpac around you can know it. Somebody like Jpac around you can know it. And ihe ọzọ nchọrọ ịgwa Ogechi bụ ọ bụrụ na ịma na ihe niile ikwu na Jpac kwuru bụ eziokwu and you need evidence ịtụkwa n'egwu etu a ka ọ dị eke hit mkpọrọ ya sịa ịkpọrọ Ebuka Obi aba jee ya onye o wee kọọ iwe ọka ọkọcha o wee pụọ wee jee yọọ mgbe pụta wee gwaba na adị m very happy maka ọmụnwa ama m na-achọwa gị bịa palị ya maka o kwuwala ọnụ defamation of character onye n'ọlụ onwe ya. Ebuka Obi akpọnụrụ any native doctor aba ọ ya ekwu native doctor mana ọ ya akpọghị aba ọnya nwawo that knowledge that wisdom you need inwe mgbe gwacha eke hit ihe m gwara ya wee pụta online si na ọ nwee okwu Ìgwè Credo gwara ya na ya na Credo akpa akwa nke nwa ọ gụrụ na ị mara na Credo ka gị na ya na-akpa na phone mana onwe onye gị na ya kpara nya bụ nkata o wee gọọ wee weta evidence ebe mụ na ya na-akpa dị nkata wee tụọ online ifuzie ka o kwuru okwu. So even na-ekwu to exempt yourself from all these things ijide evidence tụọ ya ka kpọtọkpọtọ gbaa n'ilu ewi ijide evidence tụọ ya ka kpọtọkpọtọ mee gịnị gbaa n'ilu ewi mụnwa na onwe m etu a nnọ onwe ibe m kwuru online kịta na Jpac ya emenwu etu a Jpac na onwe ibe m kwuru online na Jpac ya emenwu o wee pụta wee refute onye ịma na ọ challenge go m ịma na ọ ya details ya ọ enweta online ya akarị details ya ọ enweta online ọ ya zodo nwusi ọkpa na ana mụ nwa Credo na-ekwu ya. I am a kind of person o so n'ihe mere nji wee go Samsung go 1 terabyte ka m wee nwee ike na store enough information maka ama m people emego m ihe ndị mmadụ emego m ihe. This is part of the reason ndị ọja m niile akịta nwere onye ya apụta nkwuo ajọ okwu about me maka na iwe ọwụ details niile gbasara ya ka dị intact on my phone and in my system. So ka ebe ihe ekwu nke ọwụ na ikwu achọ m ofu evidence of your activity while you were with me to on online. Nchọ ọsọ m nọ ebe ụmụ nwaanyị na-abọ na anụ ọgụ na hotel ekwuo ọgwụ ekwuru ụgwọ atụọ m online. Ọsọ m nke chọrọ itiri m ihe na nni ntụọ onye online. So many details dị. So na etu a Jpac nọ kịta ihe mejire wee chọọ itinye ọnụ na this saga wụna na onwe ka m na-esi tinye ọnụ nya nwa achọ ka ọ mapụta bịa challenge m mana nya mala amalụ na ọnwa anwa ata akpa m mmọnwa agba ọmara ihe nya face onwe because o kwuwala ọnụ ọnwụ na Jpac beta na group sim igwe ma na private sim igwe achọzụkwa m ịbịa sịkwa na my wedding nwụlịa because wedding na ọnwụ na njiri no how 700k even nkata akpacha na that group dị na my WhatsApp kịta adịcha maka esi wee kpaa ka anyị esi arrange girls for ụmụ nwoke ndị na nwunye m nwe. There are so many things. So video a na-emekwu is to annoy him the more ka o kwuo kpam ka mmọnwụ gbaa ndị unu ma m I don't bloody care anybody. So na ibe na-agwa ntị Ogechi wọwụ na ịma na iji evidence ebe Jpac na-ekwu ụmụ okwu anyị na-ekwu about him nke a bụrụ na ọgwa m awụrụ fat tụọ anya etu aka Jpac ji wee sị ama mmụọ sị na nkwụrụ ya ụgwọ ka ọ na ọmụnwa gwara ya attack iwe ọjazi iwe ọgwa aba na content creators group. So ihe m gwadebe nye wụ nna m tụọ evidence mgbe na-echie ka ọ tụọ evidence nke ka mụ nwa tụ ya nke m ka mmọnwụ gbachaa ka m fọye ya ike na maka ịfụ ka ị mara na Credo na abụ m a radical social media bulldozer
mana anara m egosi onwe m, mana ọwụ na ịchọọ ịfụ m fụkpọọ m ọfụma ịkpa m aka na-ekwo ka mgba mmọnwụ m. Mụ na ị na-eme ka ihe ndrọp ọrụ voice mma agba isi gị dobe that voice. Enwere ndị ọya ghọta toyorigide agba bịa yọọ m ego na private mpịawa aba azụ gwakọta okwu arụ ngwacha anya okwu nsị dobe this voice ịchọọ ibulo na social media screen record all this voice post onye online. Many of my haters eti ọnụ na dị okwu mana me I don't care. Onye Chukwu gọziri ọgọzi gị mmadụ apụrụ ime sọsọ Chukwu Olise bụrụ ụwa ya ekwu okwu n'isi m na ndụ m. So na ana m eche unu gbara na saga bata ebe m nọ. Ana m afụ ụmụ ọrụ ihe na kọmentị eri na ata gị eri imekata vidio kpọọ m aba si na ebe ọwụ na ebu m moto na m kwesịrị mpụta ka m bịa gbachitebe elu iwe iji ọnụ ịshịta na agwa m sịba na ọwụ maka ụdịka okwu ahụ Ogechi si na ịgwara ya concerning the distinguished ya gị nwa Jpac ya ekwunwe mana it is a false statement ụdị ya ayara eme nkwu anyị ukwan na a distinguished senator ya ekundusend too low to ebe ịnọ. Man, all the very, very bad in you make such a statement about a man that has helped you tirelessly, effortlessly. I'm a mumbo police pale. I sent Oga message on WhatsApp. Oguchanyo Yeremonu. And after few, and the next day no neptago. He make a video. Kene ifanyo ba. We call message and send the Oga na WhatsApp. Meloji man eji when you come man at least I put an effort, and that is it. So even when I met Elon on this saga na the media team ekwubelo okwu about it. Mana gba chelum ka media team kwu okwu. That is when I will have time to reply you people. Anara eke mmụọ bụ ụzọ kpọ. Abian Urban Nation, I know leadership, I know head of strategic communication. We have a chief of staff. Kave okube urom yeku. Mana gba chelum kaba kwuo. Awebole. So ekene munu very very importantly. Man onye na-agaghị ntị n'ibe ị na-akọ. N'ibe asị na ịkọ. N'ibe onye ụtọ isi na ikwuru. Mala amalụ na o nwere ka a billionaire like Oga capital or you could send there too low to your level. Abuna gina ogaranya di etu aka na enwe such an affair. You work carry this broke and this poor. What's really possible now? You could go na level here akali ode. You di broke and this poor to the extent na put online openly. Yawa akwasi akwa ka eme na obi ibe moto. Iji we merie Facebook. Merie nka. So that is it. Dalon.